Bum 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 bum. You have ultimate showdown. This is the video you have been waiting for. You have beginning. You have ultimate showdown. Ọwụlụ mgbe a na-agba SmackDown, ihe a ka a na-akpọ WrestleMania between Mathias followers and Evangelist Ebuka Obi followers. Now this video ki yama na ndị obolo zuru ezu na ndị obolo na zuru ezu. Ihe a bụ gịnị? Ultimate showdown. WWE and Raw versus NXT. We join those there together. Nweta ihe a na-akpọ Royal Rumble versus WrestleMania. Ọ ihe agba na video now. I have one video. How the video I have in an analysis. It's only 3 make the sana koko. Ina we on wagi henisi. Obolo ina unko. Ina top unko nisi. Because makana video no video abo. In an manner. Nda no that doesn't have anything to offer. So let them not deceive you. If being you a Christian, being a baby Christian, don't lose your faith in God. Don't lose your hope in God. Chukuna eche telelege. Manabiko. The next video no one kwi jinaka. Order for another bottle will be on me. Onwe juice iji n'aka, order for another one, bill on me. Nwekwa anụ nwa ịchọrọ ibu na weekend a, order for 2, bill on me. Nene na video anụnwa, ka unu nụ ihe menji enwere ụdị aṅụrị a na-enwe na this video. Ngwana na, nene na video. If you do anyhow, you see anyhow. If you do anyhow, you will see anyhow. Onwe ife karịrị etu a. If you do anyhow, you will see anyhow. Unu na-take churches for granted all this while. And if, yeah, you are welcome, brother. If you are, yeah, Dalo. I'm just looking at your program now. Then the man I confirm and he go about Mathias movement. Yes. When I want to fight him to radio. Yes. We need your voice. I'm going to fight him more to radio. Gawadero. Because Bokola mo nyojo Mathias emere. Mo gwa ifojo Mathias emere. Yes. Thank you. Number 1. In when idea na abia ba na freedom of worship. Hello. When freedom of worship, why in the pastor and the church in Isiagu, some villages naga akutu shoshi neba and my brother na che ka nkọcha ngwa ife na gwa yesere m kọwalụ o ịchọkwasịrị kọwalụ. Well, okay, go on. If you name freedom of worship, if you name freedom of assembly. Okay. Then we be raise ife raise kita say na ndị pastors na aga na villages jere ebusisi arụsị abi. Go on. Only here na kwatram before. Forget mgbe arrested that the GO. O nwere onye gwa na arrested ya because no doka Bible. Ọwaju ka ejuru m. Chelununu like mgbe arrested ya. Hello sir. Mr. Host, please calm down. It's a question you ask. Yes. He ask you a question. You want to use a very intelligent question to answer questions. So please, as you are asking him, he should just be answering you one after the other. Then when you come back on him, he will ask you. Then you answer him as well, one after the other. So yes. Sir, the first question he asks you, I want you to answer him. Continue your question. So the first question on Jorogo. Mgbe meru that GO arrest here because of not doka Bible ka arrest here because of another crime. Yes or no, sir? No, let's not explain. Yes, just because of time. Yes or no? That is what this young man needs. Yes. They arrested him because of Attire Bible. Yes, one of the teenage men arrest. Okay, you don't know what you're talking about. Unfortunately, you are lying. No, you are lying. Okay, let me ask you one question. Why is me arrest? Why is me arrest? Thank you. Hold on, don't worry. I'm an insider. Okay. I guess your fans. This is the first time you're seeing me on your broadcast. Okay, I'm a former. Yes. And my brother, the host. I hope you know me very well. Yes, I know you. Okay, good. So my brother, listen. I don't jump on people's life. Before you see me come on people's life are people that have brain. I don't deal with people that have sense. Sense are for children. This Peking gets sense. So this man have brain. He's creative.
So if before you see me talk to you, you must have that thing upstairs. Let me see Thank you. proper. Sorry for taking your time. To all your audience and all your fans that is watching me all over the world. If you're meeting me for the very first time, no, so give me my card. Sir, please make it briefly because I have many questions to ask him. Please. Yes, no, I'm here. Who's supposed to be conscious of the time? Yes, Yes. because you can have pictures of him. So Uche na dia, I think na water. My brother, listen. I want to help you, so that Iga man of woman, so that anything I'm telling you here, you will know that I know what I'm talking about. You want to go? Hold on. Okay. Sorry. Okay. Let me wear my cap so that it will be very easy. So that the man will know the person that is talking. Young man, listen. Yes. I'm an insider. Okay. I don't block nonsense. Okay. Mathias was arrested for what we call misconduct and misconduct and deformation of character. Yes. It pains me that Mathias is not educated. Mathias is really having what we call educational problem, and as well, some of his followers are not educated to be understood what they call deformation of character and misconduct. A deformation of character, anybody can arrest you with an evidence, irrespective of whoever the person is. Yes. You will be called. Now, listen, when they say arrest, it's not arrest because Mathias was not arrested. First, Mathias was being called for. Now, if you watch the video, Mathias, see, when the problem started was when Mathias followers started videoing. They did not video you the part at the beginning that there was a communication. They did not come to drag Mathias at the beginning. There must be a communication. It was when you start resisting the communication, then, my brother, they will tell you arrest him. Do you understand? So Mathias was arrested for misconduct and deformation of character. One. Then two, when he got to Abuja, Evangelist Ebuka Obi, the John the Baptist of our time, he got to know 2 days after, he was not happy. I want everybody to share this video if you're watching me, whether you're my followers, and if you're not following this page, follow this page, whether you're my followers. This man has brain. He has brain. I don't deal with people that don't have brain. Please follow this young man. He has something positive to offer. Now, listen to me, because I know a lot of people are going to share this, my post. My brother, just be patient. You ask question. I want to give you the download of why and how Mathias was being arrested. Yes, I'm hearing you, and I have a lot of questions to ask also. When they took him to Abuja, sir, now Evangelist Ebuka will be find out in 2 days after. Then make call, and he was angry. Make call to Zion that arrested him. Now Zion refused to even listen, but he listened later. Then he told them to release Mathias. Mathias was released from cell. Mathias was there. They were having a mutual communication and dialoguing on how for him to be free. Come the next day, but he said he's not feeling well. Now listen, look at the arrest too. They said, okay, go and treat yourself. Medical, Nigeria police, whether you like it or not, they are reasonable. So I remember what I asked. What I asked is why Mathias was arrested. This is my question. Hold on, because many of you follow up some cases. But you said we should not go too much far. Just explain why Mathias was arrested. What is his offense? Now, But this my brother neighbor. Is it that you are even for me, even without him going further? I've already heard the reason why Mathias was arrested here. You haven't heard it. You are still asking. Hold on, just hold on. Now, Mathias was listening to me, sir. Mathias was relieved to go and take medical. This young man flew all the way from Abuja to East.
See, when you are under investigation, you are restricted for some things. Young man, I believe if you are not in Nigeria, you should be educated to know all this. Now, this man came to Onitsha, start waving his hand in public, start doing like this. And you are under intelligences. They saw it and they got angry. Oh yeah, where is the man? Because the time for him to report to the station has approached and they didn't see him. They say, okay, then they now place him, get him, arrest him. When he came, he's the one that came to Abuja by himself. And when he came from there, they arrested him. Mathias jumped bail. He jumped bail. That is one of the reasons why they arrested him against her. If you have any question to ask, we will answer you. So before Ganiu, brother now, number one, he was arrested for deformation of character. Number two, he was arrested for misconduct, capable of breach. Wait now. He was arrested for misconduct, capable to breach public peace. That is number two. Then number three, he was rearrested for jumping the bell that was given to him. So in all this threatening, there was nothing like excuse me, okay, let's leave the my brother Chelunu, in all these things, there was nothing like no Bible ọkụ. Meaning na etu ahụ o si wee decide ịgba Bible ya ọkụ ka onye nwe alụsị ahụ dị n'Igbo ukwu si wee decide na ọ chọghọzi alụsị ahụ kpọọ pastọ ọ bịa bụrụ egba ya ọkụ. So these two things have nothing to do with his offense. Nke ikwu na washi even in my community, sir, don't be offended. Everybody, man, the pastor na now these people will be asking all that udara. Everybody in that community, how were able to with their own power and everything. How suppress everybody know at the community. Now the udara in your hands. Even the man only here na our community, everybody na bata name one. These people be as no here in that community. They burn everything. My brother, since they have born on that thing go today, even the stubbornness can too much now. Now nke haga. Okay, now I'm Mathias arrest because no kuna oboga mother na akwaya and on akpo mother then. Are you people very difficult to understand a single thing? I can call your name without deforming your name. Yes, is it difficult? See, it is. Listen. When you insult, I call anybody. Most people name I want to call. Okay. I call. Because the voice reduced, so I'm not trying to bring her up again. What is your name? What is your name, sir? My name is Chukunonso Nemuche. God bless you, Mr. Chukunonso. Now this is it. Let me explain again to you what deformation of character is all about. Mr. Chukunonso, stop. Mr. Chukunonso, we are seeing what you are doing. We are telling you to stop because this thing you are doing is fake. You are a scammer. You are this. You are deceiving people. You have immediately I say that to you, I don't have any evidence to show I have entered trouble. One. Sir, but Mathias have evidence. It's just because of Nigeria. It's because of Nigeria is corrupt. Okay. Because Nigeria is corrupt. Now let me tell you something. Now Ebuka claims to cure sickness, right? Hello, sir. No. The evidence is there. Now, Mathias my brother, why are you come and talk with the people who has brain. Everybody claim to cure sickness. Let us finish the foundation. Okay, now the only proof why we even my brother have to say then Mathias again. I hear you. Confirm everything.
Okay, that is the proof. Oh yeah, hold on, sir. Yes. Now let me listen to me, sir. Matthias na go Nigeria warrior gi go log. Area warrior, you go to hospital, not prayer. Pray. I mean, can go anum ni Israel na-ekwu okwu a. I'm in Israel. I'm speaking from Israel. I hope this kind of a thing before. Madri warrior, pastor we mmiri na we an Ishi. My brother, Ikwucha agwa anyị na-ikwuchago. Are you done? I didn't know China in a quote of Masha. That is my problem. Gawa n'iru ikwucha agwa anyị na-ikwuchago. Okay, okay, I'm with him neku. Yes. Okay, listen. Now, Ebam now, a good hospital. Everything, ambulance everywhere. Even Evan go on the same. Okay, Mathias na agwagina. Onwebe any program listening to Mathias when you're neku gene. Ya Nigeria warrior. Ndị pastors stop what na-eji ekpere our people. Ọrịa na-egbu ha. Iri warrior go to hospital. Iri warrior ga to onye ihe ti ga-echigbu onwe gị. Onwe bịa pastor were mmiri ya wụọ gị were oil ya fesa gị n'isi si gị ịdịla mma. Ọrịa ahụ na-egbu onye ahụ. Then the pastors na ha make sure na ha gwa government ihe our problem because government we our problem anyị nwere. And the pastors so uzo according to them ha na-follow uzo Jesus Christ ha na-eso. And ihe Jesus bịa ime ka fight the government ka government mee ihe ha kwesịrị na-eme onye mere ji gbuo ya. Now ndị pastors so uzo Jesus why ha ji aga ha agwa ndị government si okay ha mere anyị ha tinyere anyị ụlọ ọgwụ ha tinyere anyị ụzọ ha mere anyị all those things anyị kwesịrị ka ha mere anyị ka youth nwee ọrụ. Actually, I'm not going to pure. I'm here. I know I'm here. Jesus, all because all fight got for. All fight got. My brother, around the up 1 minute. Around the up 1 minute. My brother, before moving forward. Now, why? Mathias Neku, why the pastors are on the government? Some men are needful. This is in your offense, yeah. Okay. Our brother Ngwaganiru. I interrupt na ọchị ikwu okwu ka mmadụ gara interrupt ngwa ka ikwu okwu ikwuchago kịta hapụzie ka okwu okwu gawa n'ihu brother. First of all, young man, see, if I'm your brother, with all due respect, I will denounce you as my brother because I believe. No, listen. First of all, you are in Israel, right? You said the people that killed Jesus Christ are some of the pastors. Am I correct? I didn't say some of the pastors. I say pastors are. I asked him, pastors na walk, Hanesu so Jesus. I said, no pastors. Ask him, Jesus, on a fighting for his faith. That since you started talking with us now, your sense is increasing because you've not got it, is increasing small. For you to tell me, that means you know that there's Jesus, right? So hold on. Hold on. Listen to me. I said, through the story. Okay, it's not my channel. If it's my channel, I would have mute you. Listen, you thank God you recognize because fear will not allow you to open your mouth in Israel that you are and say there's no Jesus. There's no Jesus. I'm saying it here. Jesus is fake. I'm in Israel here saying it. Jesus is 100% fake. What are you saying? Now wait. The story about Jesus fighting government. My problem I'm in our community today. I don't want to thank you. I don't want to Okay. Leave the fake to us. It's not a fake to me. Do you understand? It's not fake to my family. If I tell you what that Jesus did for me yesterday. Okay, go on. I'm hearing you. I'm hearing you. No, I am proud. Listen to me, sir. You have talked your thing. I allowed you. And allow me to express myself. You see that Jesus? I love him that way. My family loved him. You see me now, you that is in Israel, you cannot boast of what I have, what 1/4 from that Jesus.
Oga, we are not here to boast. We are not here to boast. I'm telling you the kind of Jesus that I serve. We are not here to boast. If we are here to boast, you can bring your wallet. I bring my wallet. Allow him, whether or not allow him to talk. Then you will talk. All nature I made the program, I will remove you, then you will be hearing us. Sorry. Adam, sorry. I let him go on. Sorry, sir. Adam, sorry, sir. You said something about pastors putting water in their head. Sir, yes. Are you aware that when you go to a shrine, they do spiritual bathing, they do spiritual cleansing? What did they used to do it? It's water. Hold on, sir. When you go to some shrines, when you come in, you wash your hand before you enter. What do they used to wash your hand? It's water. When you go to some shrine, they will tell you to wash your leg. What do they use? It's water. When you go to a shrine, they use two things to splankle at the shrine: water and alcohol. Sir, listen to me. Whatever you are doing that your spirit tells you you're doing well, you're getting results, focus on it. Everybody, Mathias is talking about Omenala. Now, the Omenala you are talking about, why didn't you follow your Omenala school? You that is talking. If you were still following your Omenala up till now, you wouldn't have even been in Israel. Where I want to correct you is this, sir. No pastor will by force come to your shrine and burn it. Until you know that's Odara you are talking about, sir. That Odara you are talking about. I believed that some people realized that Odara was the problem. And they cut it off. And hold on. I don't say everybody. I said some people. Okay, I'm very educated. So my words, I know what I'm talking about. Now, let me quickly come bring your mindsets. Before, I want to ring you on something. Ebuka Obi doesn't do miracle. Please, I want this thing to be recorded. Listen to me. Ebuka Obi cannot do miracle. Listen to me. I am saying it again. Ebuka Obi cannot do miracle. He's an instrument. Ebuka Obi, she has never done any miracle. He always will say it. He doesn't do magic. Ebuka Obi is being privileged, chosen by Chukwu Abiyama. He's an instrument. So, now, hold on, sir. Hold on. Okay. Is that Chukwu Abiyama? Do you I'm not believe in talking. that? Am I talking? I'm not talking. I'm listening to you. Your expression. Okay, let me continue. Let me leave your expression. Ebuka Obi is being chosen like no priest. Let's go back to Mina. See, we have good native doctors. We have good Eze wine. They are there. Now, you see, those native doctors that are good, they cannot perform any healing, anything. Native doctors, some of them do healings with their power. They cannot perform it by themselves until the spirit there enters or walks through them. The spirit cannot walk except there's a valuable instrument that is worthy for it. Evangelist Ebuka Obi is an instrument that God is using in Zion and all over the world. Now, those miracles you see on TV, sir, none of them is fake. You that is in Israel, Ebuka Obi left Nigeria here to Israel. There's a man that is well known in Israel that could not walk for years that did surgery. Hospitals, they went to, oh God, hold on. This one is not Nigeria now. That you will say is RNG. Hospitals, in Israel here, right? In Israel here. I will go and make. I will call you. Send your number for me. I will call you video call, and I will go to that man. I will show you how I contributed money to take that man to hospital. Not that miracle. So you know I will call you on video. I will call you on video call when I get to that man. So you are confirming the fact now that man was on a wheelchair the time Ebuka Obi came to Israel, whether no major surgery or not. Are you confirming it now? No, let me talk. Let him finish. See, I'm hearing you. Now, that one is that one. You said, I don't know, whatever that comes up, maybe you say the man is not feeling well now, but the man can walk. The man can still walk up to you now. The man has come to do testimony. A man that have been on wheelchair, that could not walk, that after having a contact, let us leave prayer.
Let us leave prayer. That's what we call personal grace. Now, I came in contact with the host. He didn't pray for me. I just got to know him. From him, I was able to meet and speak with the president. It is transferable grace. Now, let's leave prayer. A man that cannot walk in Israel, that leg, the both leg, is on which, thank God you said you know the man. And when Ebuka Obi came to Israel, he prayed for him. The man stood up from that. That same man you're talking about did not carry wheelchair to come to Zion in Nigeria here to give testimony. Sir, please, let's not go there. Now, let's leave that one. Hold on. No, I can't wait. Okay, don't want me to talk about that one. I want this one that happens with my two naked eyes. Now, my brother, Adekwu to Saludia. That is why I do happen with Kuchoku. When you time if I have a problem with people from your side, you will be allowed to say whatever thing you want to say. The moment another person that is the problem. Now, but I give you time. Many people are see, the Bible said, I will have mercy on who I want to. Are you understanding me? See, when it's your time, you can have, and healing is not by force. Healing is just like feeding. When you are hungry, you have the appetite to eat. A person that is sick, if the person is ready to get healed, is his faith. The only thing that will come, when Ebuka Obi say you are healed in Jesus' name, is a word. It's a spiritual word that come out from him. And if you have the faith, he doesn't even need to come close to you. When you have the faith, sir, I can give you a number as well. A woman that came in from abroad that have never worked for the past 12 to 15 years. They have gone everywhere, brought her to Nigeria, took her to the east, took her to the west, north. The day she walked, the day she came to Zion with a wheelchair. Listen to me, sir. Sir, please. I am a blogger. I follow up from cases. I don't come online and talk anything without information. This woman, Ebuka Obi, have never seen this woman in his life. This woman just by herself. They roll her to Zion ground. She just used her feet on the ground. Her feet just touched the ground. That woman stood up for 12 years. Sir, listen to me. I know you will be a Thomas because of something have not happened to you that you will need God attention. And I am not praying for you to be in that shoe, but don't allow it to come over you when it's not supposed to be so. Ebuka Obi don't do miracle, doesn't heal, yes, but it is the instrument that God used. Anybody, even the madman on the street, God have used him to save people. God has spoken, has sent a message to many people we've seen online, not Ebuka Obi, this one. Now, why all of you are hitting on Ebuka Obi? One, is from the east. He is doing better than all of you. Two, he is helping people. He has not helped your family member or you. Three, when this man was small, there's a young girl, there's one small girl now online. Please, what is that small girl name again? Mini Praise. Go and watch the deliverance that girl is doing, a miracle. The girl, not up to 15 years. I think she's 12 now or 11. That small girl has started. Now, that girl will grow with that kind of power and reach the height of Evangelist Ebuka Obi, and you will say the girl have gone to India. So my question is, if there is power on this earth, if God's juju can give power to a man, what about the supreme king that all those juju bow to? What about the Lion of Judah, the supreme king? Please, sir, why I round up so that the host can talk? Don't follow a train because of you see people following it. Matthias have no proof. If you say Ebuka Obi does fake miracle, those people that he does a fake miracle to, you still see them in Zion. They are still in Zion. Some of them have never come to Zion before. I will love you. I can pay your flight tickets, sir, from Israel, in and out, if you have papers. I will pay. Tomorrow is Odeshi. Tomorrow and next tomorrow. I want you. I will pay. Right now, we call my agent, my ticketer. I will pay your flight. I don't mind. I know it will cost me close to 6 million. I will pay your flight for your sake. Let me use you as an instrument, as a step, as a front man. Sir, I am challenging you. Give me the option. I will send my number to you. Come, buy. I will pay a ticket for you tomorrow or next tomorrow. Come and see with your eyes. Not be waiting till they talk with mouth. I am a living witness. I am nobody. I was 100% broke.
when I got to Zion. Hello, sir. Look at me. I'm not a small boy. I can give you names that if you are saying this thing, they look at you like, nah, they don't have your time. I am not pointing somebody else. I am using myself. My name is Zion First Son, aka MC Hallelujah. I am a living witness of this grace that is there, sir. Please, it's because of you have not come. That is why you are talking like this. Matthias shows you anything you want, you follow. Matthias is opening his mouth, telling you that what preaching is saying true. See, if you want to maintain your lane, maintain your lane. Matthias' deformation of character has becoming too much. You have insulted Prophet Jeremiah. You have insulted Apostle Suleiman. You have insulted Pastor Chris. You have insulted all my these brother, people. round to say up, okay. Oh yeah, And I'm running up with this. I'm running up with this. I have a lot of things to say, like I'm saying it general publicly that Ebuka Obi is an instrument that God used. He doesn't do miracle. That is why sometimes you see just once Ebuka Obi, like this my cap now. As I wear this cap, bros, I don't send you. When I remove it, you're talking, I'll be gentle with you. See, this is my cap. All Biala Nishim. So my brother, I round it up there. God bless you. Thank you very much. Okay, thank you. Then my brother now. From even in a I want to give you a plain answer to that question, Ejolo. Ọ bụrụ na ikwuo na mmadụ na-eme fake miracle, do not expect ka ije kpọpụta mmadụ kwụwasị onye abịa healụ ya, because it is God who heals. The person is just an instrument. God heals when he wants to heal. Even na that same Bible na condemn on na-echekwa ewepụta things. O nwere mgbe Ekwensu gwara ya nya si n'elu ebe a wutuo na ọ bụrụ na ọ wutuo na ife niile dị otu a ya awụ nke ya ka e reply onye rie unu use go so many words from that Bible ka unu wee kanta one or two things on chọrọ ịkanta. He can jump. Kedu ife kpata na ọ jump? That is one. Then two, ihe je kpọta mmadụ si onye ahụ nya bịa healụọ ọ bụla ka esi ekpe deformation case. Ihe eje kpọta onye ahụ ọ healụrụ ifilu no fake ka ọwụ. That is the only way you will have a case. Ọ bụrụ na m healụ onye do cripple gwa onye kpuru isi ese na asị, the best way you can prove your case is to go and bring one or two persons in Gwoloria. Wafe, ebia present here to the court. That is the only way you will go scot-free. You will go and provide somebody or family of Onya Humbulu. People will see. So, unequal deformation. Don't think that na deformation of character. No, it can only be a minor case depending on allegation. A-level against Onyego na Enwelibe. You want to go? Depending on the argument. Then Adena na misconduct to the capable of breaching public peace. My brother, if they come for me, and he has been making such kind of utterances for a very long time. And you as a people, if for her as a threat, to a group of people, as when you if for all those utterances of either try to incite these people against these people, you are not seeing it. All these two things, I will not Israel, we make each other broadcast to make it that day. Also, if these people touch me, maybe say no, I don't care any consequences. I don't care. I will not Israel go make such kind of statement. The next morning or after that night, I walk scot-free. That is another thing. Then, police officers settle case. Equal na who and good take care of yourself. He will get her back. You see all the way from Abuja, fly down to the east because of, and you were told to report back at a given time. Let us even talk about Okunde Otue nwụrụ
ndị polisi n'ụlọ ụka ya na-achọ ka ha smash ya egbe ha ji. Ọ bụrụ na Amerịka anyị agbagbu onye ha agbagbu complete. The videos do all over social media. Ebe ndị in fact onye polisi Amerịka ya asịghị aka n'elu ịchịtụ ha aka ha na ma ọ wụsị remove your belt. Ịnwa anwa ọsịghị lie down ịnwa anwa ndị ka iwegharị aka ọgabirime Mathias arrest. Exactly. I am giving you instances and the reason batalo. Okay. Ejiwe arrest here and case ejiwega kosiwega. Now there was never an issue of Egba Bible ọkụ. Oge ọgba Bible ọkụ a long time ago. And the blood say when you talk about Bible. Gba Bible ọkụ. Then abịa na nke ahụ ị na-ekwu na n'ụdala my brother. Ọhọsọ uwe onye Igbo ebe ahụ. Ahụ m onye Igbo were onye Nnewi. Zion Festivall uwe onye Igbo. Anyị mana families anyị niile on ụfọdụ families abịago this kind of liberation. In fact mgbe a bịara na nke ụmụnna m o nwere onye nọ n'ụmụnna m na-alụ dibịa and because of na ọ nọghọ in agreement with ife anyị na-eme oge anyị ụka dominate n'ụmụnna m ụwụ Catholic and Anglican. Asị ndị Anglican kpọtanụ ndị nke ụnụ anyị kpọta awụsie. Asị ndị Catholic kpọtanụ ndị nke ụnụ ha kpọta Fada Chidoluo. All those time akpagharị ije that thing. Abaghọ bụ onye nke ahụ na-alụ dibịa. Meaning they recognize the fact that na onye a decided nọ ife a bụ ife ọ chọrọ ide emere onwe. Abaghọ be mana nke ahụ dị n'obi ka a sịrị ego ndị ọdụ n'obi ha sịrị na ha chọghịzị ka ọ dube ha. Ishi bịa wolu je debebeghị. Ọ bụrụ na ị chọghị ịbịa wolu je debebeghị ya sị na ụnụ nwee collectively na obi ahụ ebe ukwu dara adụ ma ọ ebe ahụ da ya azọrọ compound mmadụ. Ya azọrọ compound mmadụ because of something you believe na uproot it and go and put it in your house. Ife niile a ube mmadụ ka ọ dị onye ọdụ be sịghị na ọ chọghịzị a group of ndị ọzọ sịghị na ha achọghọ ịchọghị iburu jedebe beghị ewupie complete. That is the same thing melu na so many places. Chelu my brother ka m kwu agba then abịa na ụmụnna ebe nwere ndekwe na ndekweho. My brother since Zion Festival group niile anyị belong na club niile anyị nọ na ụmụnna ụmụada family niile o nwere emata ya woluo a subject ye to go no public vote. The majority carries the vote. Other people will abide by if the majority kwuru. These ways ụzọ esi wee mejọ ebe niile bupụ n'ala alụsị. Ọ ka nwere families alụsị ka nobe ha today. Na alụsị ha ka nobe ha today na those people can accept na ha chọrọ ya. Anything ha decide na ha chọrọ they will call a pastor. Ọ bịa bụrụ epupie. Chekina so afọhụm ebe unu na-ekwu na ndị ụka na abịa na ndị ya apụta wepụta preaching ndị pastor na-enye. Dibịa anya nso ụna na-agwọ nsi. Dibịa ụna na-ekechi mmadụ. Okechiri n'elu okechiri n'ala ese na ọ na-ataki ndị dibịa na ọ na-ataki ndị abalị isi anyị doo biko asịnwa dibịa ewu dibịa anya nzu na-ekechi ndị mmadụ ọnwụ na na-ekechi ndị mmadụ ma anọ nkụ ka a na-akpọ mana ọnwụ na ịma na iwu dibịa n'iji mgbọrọgwụ na mkpa after all enwe NAFDAC Zion Festival ọkwa enwe NAFDAC kere ọrụ ndị NAFDAC wee dachụgharị ndị na-ele fake drugs ọ bụrụzie na ihe ele fake drug niile ele ọgwụ dị mma ị na-akọndem NAFDAC ịma na inwe skeleton na your cupboard so ọnwụ na enenechala clear ife niile ekwuru na-efuru ebe agwara Mathias nya practices na omenala ọ na-efuru ebe agwara ya nyefezi na arọbụ na agụ ọ na-efuru ebe agwara ya nya kpụsị na ancestors ya kọwalụ nka nghọta. He was allowed to do whatever thing he is doing, but where your right stops another person's own starts. Do not infringe on anybody's right. Do not disturb anybody from Iberi for sure, and do not incite public a group of people against other people. You see, that is it. And my brother, first of all, you have spoken well. I want to just say this in a short time because of time. Listen. But if channel, you know, more people silent since you was talking, and you say I should keep calm, and I respected you. Now I want to say something. Carry on, my brother. Now can be done at the other side. My brother, I'm not working from my own community.
ụdịra m na-ekwu okwu ya nọ na a place o a na-akpọ ya Ogbowu ama Abadreba ihe awụ just for the community ebe anyị na-anọ egwu egwuregwu ma na-eme ihe ọbụla izipụta ebe ahụ gị igwu egwuregwu gbara bọọlụ gị ụdịra ahụ dagara ya onweghị onye ụdịra ahụ n'isi ụlọ ya kpọmkwem and my community enweghị mgbe ha mere ndị church invite bịa mee ekpere that place butaga ụdịra. I was there and anọ m inside. I'm telling you ihe m na-agwa gị ịchọ protocol excuse me chere aka onye kwule m na isi washi ịchọ ka m nye gị contact ka ịkpọ from that community. Host, that is your village. Aga m akpọ gị ama agwa gị the chairman na I will still tell you our chairman then. You call him and ask him. Settle with them. Now, settle. Ebuka Obi did not come to court it, so that one is your village. I'm just giving you instant. No. Okay, now. Mbagenti. Ekwuru okwu ihe gbasara Mathias. Ikwuru okwu ihe gbasara Mathias about the arrest. My brother, ebe anyị nọ. Ugboro ole ka police ga-abịa ime ga arrest ya ewere egbe release wee n'elu gbawa okpokpo before. Ịhụ na ele wogoro m ebe police ga-abịa ime arrest ya ewere egbe bịa ime ga arrest. Mathias onye ori. My brother, we are not fools. We got first-hand information on how police officers came into the church, how they wanted to speak to him, how they gave him the information. Outside. Listen, no. They didn't enter inside first, so yes. There was a message. Listen. Yes. We got the information, and he now started trying to turn his congregation against the police. Before we say, "Why camera? Okay, why camera? Okay, why camera?" Why the camera from the very first beginning? Because na eji gbanye camera na release ule egbe so that ha hụ na agbagwo mmadụ. Yes. Agbahode egbe ozugbo agbara camera. Ọ dị ezigbo agbara camera ka agbara egbe. Agbara na the camera like ebe few minutes mmadụ na-achụgharịzi onye polisi ka ọ narị egbe ochi from azụ onye polisi wee bịa kọkụ egbe wee bịa izi egbe n'elu ọ bụ nnọọ na-agbakwa egbe sịrị mmadụ na-efolokwe ngwa gee ntị anwụrụ ajụ m jụrụ gị a ajụrụ m sị ihe m jụrụ gị onwe ihe sara m jụrụ gị sị ele obodo ị hụrụ abịara bịa ime arrest ji polisi ewere egbe bịa bịa ime gị arrest ebe niile obodo niile ma Amerịka ma Naijiria ma ebe niile everywhere. Police na-eji AK-47 eme arrest n'obodo. What you saw TV, how many countries have you traveled to? Police na-eji egbe eme arrest n'obodo a. Police never even go out with gun. Ihe m kwuru washi police resisting arrest is even more crime than the crime itself. Okay, before resisting arrest. Come join another question. Before I make Mathias arrest, enyine ya invitation say Abia police. Who is Mathias? My person can say number one, police can arrest you through two means. Depending on the allegation against you, they can decide to invite you. If they don't want to invite you, police will 100% try to walk into your premises and arrest you. Yes. Based on the kind of crime you committed. Even on any crime, they can decide to how mobility, they can come and arrest you. Brother, that all you can do n'obodo anyị you can't just get mad arrest only case you got them mad arrest just like that. When a case only committee near invitation say report on when police before you arrest him. Not every case you got immediately. What are you saying? Okay, my brother, let me tell you one thing. Before police make arrest in some other case. Like the case Chelunu Maze Chelunu achọghị m ịkpọ this thing afọ ebe a ma ka news Zazaki nke onye Hausa arrestịrị mgbe ahụ. Emarizi mkpatalụ eji wee arrest that man Zazaki ka ọ bụrụ n'ugwu Hausa. He's a religious
leader of a group of people. The shite Kogono. Am I reason that you were arrested? You will idea reason that you were arrested. I know me Hebrew. Onwe one man no go outside and akpo El Zazaki also. Only sinde shite Kogono ka na akpo ha go shite Kogono no go outside. Arrest him. You will reason that you were arrested that man. Thank you. The reason that you were arrested that man because of now that man ne exhibit a conduct capable of bridging public peace, meaning that he is raising a group of people, and according to messages here, that message of a group of people on a raise do capable of a bring if an terrorism act or so many of those acts do capable of a turn of people against people before my even a web project. Oh, was there arrest El Zazaki no go outside? I want more than 15 people away. I want more than 15 people away. That no n'ime ha. At the process of nwoke ahụ no n'ime, police gbagburu nwa nwoke. I want nwunye ya egbe. A lot of things mere. Now let me take it down to ebe anyị nọ maka o nwere ike una aghọtaghọ the gravity of somebody nwere a group of people not capable of ịgwa ha. No bụrụ na onwe ife mere, you people should go on rampage and start igbu ndị mmadụ, destroying both my public properties and the individual properties. It's in na not enough police is swing in anyone. Then ọ bụrụ na accuse na mụ gburu mmadụ, o nwekwara mgbe ịma na problem group unu nwere ka ngwu na esiokwu unu aha agwa onwe na esiokwu. For example, afụrụ m page ebe 6 bread of rifle pụtara ti picture one girl nwụrụ anwụ na ahụ adụghị na-agwa ndị mmadụ na Ebuka Obi egbuo na this lady, that na onye ha bụrụ the first person o gburu na ogbugo the first person gbuo the second person gbuo the third person, na this girl whether the fourth or the fifth person egburu. Igbu mmadụ be anyị is a very capital offense. You are trying now to show the police that you will evidence, you can be a witness to that case. Police, my brother Shelu, my brother Shelu. Before Mapo, Mathias, nye Mathias na-ekwu na ndị pastor kwụsị na-agwa ndị member ha nọ ekpere na agwọ ọrịa ka one na pastors mewe na ihe tara ya na bring up na ya na mmadụ bịa na be gị bịa na chọọchị gị iri agwọ ọrịa ikpegodiri ya ekpere bụ onye nke ọ ga ụlọ ọgwụ ga-cheki onwe ya ya ga-treat onwe ya ihe bule na obi na ekpere ahụ ga-agwa ya ihe ahụ ihe gbasara polisi iji polisi na-eme police you don't want to tell yourself the truth. You don't want to tell yourself the truth. Police here can never go with AK-47 to go and arrest person. You don't want to tell yourself the truth. You don't want to tell yourself the truth. The videos of all we have said. The videos of all we have said is there on internet, both on his page, for you to go and watch. But you don't want to even no na gwande mmadụ onye ahụ rịara nya ju na ọgwụ. How can somebody come and arrest you because na gwande mmadụ ahụ rịara nya ju na ọgwụ? And by the way, let me even ask you a question. Yes. Ebe a nọ kịta awụrụ onye ụka ejekwuda na Mathias je complain orie gwe na pastor na-agwa mmeje n'ụlọ ọgwụ na nna na dịtị na-ewutekwa m ejeda na complain orie. Yes, ka nza gị dịtị the ihe mere Mathias ji pụta na-eti mkpu awụ a hundred of people na-abịakwute na-eji bana ndị chọọchị abịa. Yeah, 100% asị 100% asị ka ọ wụ. If I talk onye mere ka ngwa agwa m ihe mere 100% maka Chukwu ka m na-agwa brother onwe onye na-eji flyer or anything. Ibe ndị ahụ na-eme ewu my brother ibe ndị ahụ na-eme ewu recently Mathias ji ka o were Emeka ni wee mee Emeka ni wee nebe ndu wee gbachiga back to Zion. Ọ bụrụ na Emeka ni nyere onwe ya ndu ka onye usoro Emeka ni against Ebuka Obi onwe onye na-eji flyer abịa ebe a ị na-ekwugo
if on a plant ha ka o wee na pass my brother, are you aware? My brother, hold on. Mathias ji tiwe mkpu na almost ihe na-abịa na be ya na-eji ha ga-eji olive oil ha were sticker ndị chọọchị bịa na be ya bịa na ụlọ ya. If person is talking, we are not making sense. We are not going anywhere. My brother, listen to me. Listen to me, please. If he's talking, let him talk. You are talking, you are hitting on him. And the man or the host is making a lot of sense. You are talking I know your problem now is Ebuka Obi. Are you aware that Ebuka Obi have us? Ebuka Obi is not my problem. Oh. No, it's your problem. No. Try to understand me. I said Ebuka Obi is never my problem. I beg, listen to me. This is what I want to say before, because tomorrow is program. I need to go and get updates to give my audience and all over the world. Okay, now, before I forget, you told me something. You Ibrahim na tickets. Yes. Now, can you get me tomorrow? I call miracle get me tomorrow. People will hear. Can you hear me? People will be here, right? Can you hear me? Yes, I can hear you. I'm guaranteeing you that 1,000 people that come with different illness, I am sure that with the 1,000, I'm sure the 1,000, the ones that have faith will not take them home. Okay, if I'm coming tomorrow, should I bring should I bring a sick person? Yes. If the person has faith, the person will be healed. Should I bring sick person tomorrow, right? In Lagos. In Lagos. MC, you need the MC. Drop your number for me. All this ridiculous question. These people wanna ask, should I bring a sick person? A sick person in our water, he knows where he or she. MC, let me tell you something. My brother, this is my program. I am the host of this program. So let me talk as a host for once. MC, yesterday, I'm on a vintage with my friend. Unfortunately, this my friend, no supposed okay, so that we brief and I was even surprised that na stand there do very different from if and that Igbo. For Ndi Igbo and Zion Kurumogwo, I know na vintage. Na US here, can you side around the side the Zion ministry do? O when I say na nga azu vintage ya kita. Na maya na from Bay makanyangwa bina azu vintage ya. From Bay ebe do. Na maya walk like ebe 2 to 3 minutes. The room ebe Zion ministry do. Meaning na amodu ebe Zion do. I just mbata Lagos abata. Now, owe gbawati enwesim na no nwelu one nwunye enyi nwoke nya na nwunye ebi atoba na mma. Na the lady na-eme odi ime opuo nwunye wee kpọrọ the lady duto no na shotazie wee gwa anya bịa ka aje Zion. Nwunye wee kpọrọ the lady wee je Zion. O wee sị m ma na ha je Zion na o mehodo 1 month ha ji wee je Zion ahụ. That lady dị ime na that lady na nwa obere oge na that lady ya amụ nwa. This testimony abịaghọ na TV. This testimony abịaghọ na Zion page. This testimony who somebody do different ada eje Zion no nwunye na-eje Zion onye ji aka wenye this testimony. Now testimony nke household ye mekuzi ya ebe a mana even ji wee kwu nke ahụ ka iwe malụ na people hear this testimony on the street anywhere everywhere. It must not come on Zion page. That is example of what I want to tell you. I agree. You don't need to say, my brother, you don't need to say ni ejepota onye ahụ adụghọ onye ahụ ma ebe fetie onye ahụ ma ebe fetie bilongo and ọbụrụ ọrịa niile bịa n'ụlọ ọgwụ for ụnụ nwa na advocate for June ọgwụ. My mom nwụrụ na Nnewi teaching hospital after I got na 3-4 hospital a way refer to teaching hospital. A week or 2 weeks I know at teaching hospital. Or what? Are you going to say that doctors not at teaching hospital now how fake? My brother,
enwere ike before na-eburu ya gawa dị a o bulu ụzọ o believe wule pastors ife unu na-ekwu ka o ji eme nnọkọta na peji ọdụkọ na mama ife mmadụ agwụ ụfọdụ ndị na-akọ ife na-asị ngụnụ ka m jụtụgode brọda ajụjụ biko ekelekwa gị nwanne m Ezugo good morning ị na-eme ọfụma brọda eziokwu na-eweli iwe ọ dị ka ma chọrọ ịkpọchitetu n'azụ bata onwe okwu ikwuru ese onwe aje na aja ese ewe ya ga-eji eji egbe mee Mathias arrest na ozuru ori achọrọ m ịjụ gị ajụjụ ya ị nọ na Naịjirịa? Anọ m na Naịjirịa. Mana amụ gị na Naịjirịa bi? Yes, amụrụ m na Naịjirịa. And ito na Naịjirịa? Yes. Because ịmala unu na-contradict okwu ihe kwesịrị ịwụ and ọkpada problem kunu na-enwe na I'm coming to that. So onwego arrest niile abịara mee na Naịjirịa ndị polisi bịara ha na-eburu egbe mee mmadụ onye ọbụla ọsọkwanye ya bụ ana m ekwuru segene asị onwego arrest abịara mee n'individual na Naịjirịa no matter your level ndị ekene jiri egbe bịa dị arrest. Of course. Of course. A na-eme mmadụ invite. Mụnwa na onwe m emere m invite before. Normal ke police station. That was not my complain about me. Police eme m invite. They send letter to me. Mmadụ akpọla m police. Police That is not what he asked you. That is not what he asked you. Listen to question. Arrest dị iche na ime game fight. Listen to what he said. Mmadụ arrest eme fight. The person asị na ya nọ in town. Then police agụ ya anytime ụlọ ọ batara in town. Na-need attention ya na police station. Simple. And the woman abata, he honored the invitation. That is different. Simple. Ana m asị gị, enwego arrest ha bịara. Let's assume no decline the distance now. They will not carry out the arrest. Enwego arrest ha bịara na Nigeria ha na-ejiri egbe bịa. Ha gba aka bịa. A lot. Police eburu moto gbara aka debe mee individual arrest. Ọhụrụ ka a na-eme police gawa ime arrest ha ewere egbe. Before police gawa ime arrest ihe ọ na-eji aga ime arrest bụ batin. Asịke na eziokwu na Nigeria onwe ebe anyị chịpụtazie. Asịke na asị. My brother, they can never say the truth. Oh, this of recently now, can police will label government arrest my brother. They can never say the truth. Okay. Okay, my brother, before you got Obose that the GO dey arrest Alusi Egwu Global. Ndị polisi jere ihe hebu egbe ka na hebu egbe. Onye? Obose that the GO dey arrest Alusi Egwu Global nwa dibia nọ na Nando ka ebe o je ma arrest. Obose ha je me arrest. Hebu egbe ka na hebu egbe. Brother, oya ka m na-agwa gị na ihe emege na ugbu a ka na-eji egbe ma arrest. And my brother, Chelu, no, okay, this is what I'm condemning here. I'm condemning it. Because brother Chelu, unu chọrọ ime arrest Mathias. One arrest we have never seen anywhere in Nigeria. Now, I'm telling you now that an Alusi Egwu Global who no obey. Police officers walk in with Egweha. They carried him, they put him inside the vehicle, they drove him away. And they no yebia na exchange words. Or no exchange the demo. But at the same person level, allegation of Emapumado, when easy, did you hear it or not? Have you condemned it since I were at this program? Have you condemned Nwanne atinu anyị ada support ego etu anyị my brother Chelu na ife nchọ ka ikwuo achọrọ ka ikwuo na Mathias mere ife ọjọọ na o metaghị ebe anyị kpọrọ ndị polisi bụ egbe je arrest ya Alusi Egwu Global number 1. Then ọ bụrụ na of the opinion na arrest emelu that GO
na onye Igbo a suppose ije arrest onye Igbo ibe ka ndị Yoruba na ndị Hausa bịa kpewere anyị ikpe. Condemn arrest ahụ o ji eme arụsị egwu in good faith. Then we continue. One I condemn me 100%. Thank you. So far as no Jegbe got give me arrest, I get it. We don't support evil. So far as no Jegbe got give me arrest, I condemn me in total. I condemn me 100%. Okay, thank you. Thank you. We are moving to somewhere. My brother no na we are moving to somewhere. So I know some chakwa ejoge wo yes ade Jegbe arrest na that country no onwege police ogade we make arrest ebe ahụ. It deny ya arrest because ebe anyị nọ ndị ekebe ime ga arrest ha kụrụ ọgụ na door first knock a ga-akụrụ ọgụ na door ọ bụ na ị nọ inside akụrụ gị mepere ụdị ụzọ ha agbaka dị ụzọ pata that one will go a big offense because ị nọ n'ime room akụrụ gị mepere ụzọ so that place ị nọ na ị na-ekwu ndị eke ọ ga-abịa imewu gị arrest ebe ahụ deny ya arrest resist arrest ebe ahụ nọ na now so far as I'm not here no nwe ihe mmere eke bịa here bụ ime m arrest one ha ga-agwagodi m ihe mmere ha ji akpọ m apụ nke a godi one so far as na enwe ihe mmere okay so far as na mma na enwe ihe mmere ana m ekwu ihe na here onye ọbụla naanị so far as na enwe ihe mmere I didn't commit anything eke bịa here bụ ibu m na before me so ha gawe anywhere ha ga-agwagodi m ihe mmere m ji aka jide ya ka ihe awa je jụrụ m mba atenge ha ga-agwa m ihe mmere ha ga-agwa m ihe mmere ndị so ha aga m eso ha aga m make noise the whole neighbors apụta Johans why eke m onye arrest a na-eme ya eme here steady a na-eme ya wee shi ama m ebe nọ but ihe ọbụla ọsọ gị anọ m Israel adị m ezo onwe m ezo I don't hide myself okay ihe ọbụla for me ihe so far eke obodo abịago for arrest imega arrest well though it depended on particular issue. One can cheme agbachegolu eke bịa ya bụ imega arrest ọ bịa ya bụ imega arrest number one thing ọjọọ gị akwụkwọ gị wepụta akwụkwọ gị gosi akwụkwọ then after igosi akwụkwọ ya ele ya enye gị ya ịjụọzie why eji bịa bụ imega arrest ọ gwazie ọ ga-agwarala gị ọ ga-eme kirelation ọ gwara gị sị gị lee your offense eji achọ need gị na station. Yeah. Well, so far as no black and them and all him, you don't need to resist the arrest. You follow them. God bless you. God bless you. Now wait. God bless you. God bless you. Yes. Oh yeah, Mathias Ezeaku because maybe how to hear when human. Evidence. Every police Mathias before I released web everywhere. Show me the evidence. I don't need to give you evidence, but to the level Mathias believe. Why you don't need to give me evidence? Can you calm down? To the level of belief for honor, Open I be me arrest, so right. Even me, when I was in the village, I fought with person. When I'm mad or marry the person or the family they put on the cake. Ogen de ke bari me ma ajurum ha. Ke ihe mere. Because amara m na ndị a nwere ike iji maka ọgụ anyị lụrụ kpọrọ m ndị eke. So mụ ajụrụ ha, ha sị m na mụ na mmadụ lụrụ but na m bịa ka Iro station. That I will know better. M sị ka anyị ga. M soro ha. But I think when I'm not free that time, I will get Djibouti. Because na ha gwara gị ihe mere, because ha gwara gị na gị na mmadụ lụrụ ọgụ. Otu akwa ka ọ dịkwa na Mathias, ha ga-agwara ndị ya. Onye ka ha gwara Mathias si ya na enwe nsogbu? Are you there? Ị nọ there? Ajụrụ m gị, onye ka ha gwara Mathias ihe onye Mathias nye bụ na-abịa ịkpọ gị na gị na onye a nwere problem. Onye ihe ahụ. Ọ bụ na ị ma na ihe mere unu na unu wa wụ ndị traditional. My brother brother nọ n'elu na-ajụ onye ete ife ahụ. Na this okwu niile gagolu on up to today na ịma bụ onye with the complainant na case Mathias. Is that what you are telling me? Onye ọbụla etugbe m nọ na-aga m agwa gị like ihe this issue a na-ekwu okwu ihe gbasara Mathias na onye bụ ya n'isi wu ele ahịa ihe a na-akpọ ya aha ya na-agba m chefu ele ihe onye Akụ Zion now oge m ajọ gị again Akụ Zion ji eme arrest
God, why are you taking us back now? Okay. My brother, I na na ebe all day. O nwere ike onwe kwado that person sorry tata. Akwa Zion mere arrest. Akwa Zion put for arrest, yeah. Yes. Eh? Yes. If I were in so his shoes, if I were in his shoes, I will do more than even okay. Only one boy ala. But what do you mean Akwa Zion first? Akwa Zion bre me arrest. Elenye problem ya na Akwa Zion. My brother, wait. Problem ya will because that Ebuka Obi can hold on for me. Let me answer him. Hold on, sir. Sir, hold on. Let me answer you. Okay, Mathias Ebuka Obi. Wait, let me answer you. Oga, hold on. Let me answer. My brother, wait. My brother went there up. Listen to me. I just thought your faculty is upgrading, but not knowing that it's really reducing. Now listen to me. This is what we have left. Hold on. Don't use that word on me, please. I know what I'm saying. Okay, now hold on. You know control me here. You know they feed me here, beg. No, I'm not. With all due respect, please. I can't. Yes. I'm not doing that. I'm sorry if you got offended. Now listen to me. I have explained this thing to you. You just want to stress this man, and this man that just came in now. I am seeing him as person. I have not spoke to him. I have not asked him question. I'm seeing him of that person that have wisdom, not sense. Now because he's supporting you. Wisdom like him also, man. Ndị ya na support wa Zion, ihe ga na-ekwu na onye a nwere brand, that's the problem. Nye our problem anyị nweghị. Ọ bụrụ ya. N'anya usunu je make mistake wo. Ọ bụ na Mathias na-abịa preach the evil side of the churches. Akwa hụrụ taa ndị ya. Ama m na ndị pastors na-eme arụ. But ihe agaghị eme mpụta na-asị na the whole pastor niile dị na Nigeria na-abụcha even mbịa stick to one person na-asị na ọ na-egbu mmadụ. Na mmadụ anwụgo na chọọchị ya na ọ na-anapụ ndị be anyị ego na ọ na-eme ihe niile and ihe niile ị na-ekwu onweghị any evidence ị nwere. Okay, put yourself in his shoes. Let's assume na n'ọgụ maka mmadụ na-abịa pụta on Facebook na-asị niile ezu ori niile eme nke ị na-egbu mmadụ na ndị mmadụ na-anwụ na be nna gị or something like that. Obi ọ ga-adị gị mma. If you level a false allegation against my father, I will put you behind bars, number one. That is number one. Then number two, that Nina I conduct to yourself in a manner, misconduct to yourself in a manner that is capable of breaching public peace. Anybody can write a petition against you. You will go behind bars. My brother, so can I continue what I was saying, please? Can I continue what I was saying, listen to me, my brother. First of all, okay, Zionite and me himself, we are meant for people that respect people and we have peace. I'm sorry if I use the word that you don't like. Okay, I apologize. All right, please accept my apology. Now, let me tell you something. Whether you like it or not, you are my brother. I stated it here before this young man came in. I said, do you understand, first of all, what deformation of character is all about? And misconduct of word. I explained the both of them to you. Yes. Now, you see, this man sitting here now, I don't know him, as I said. I've not met him and I've not spoke to him yet. Now, let me just use the word that this man, I don't know whether people can hear me. We can hear you. Now, you see the man sitting close to me now. This is a man that, let me use the word, he's not a pastor. But when I got close to this man made me. God used this man to help me to become somebody in life. And the way he did to me, the way he did to more than 5, 10, 20, 40, 50 people. Let me say this young man, with his enablers, have made millionaires. He has made people to be millionaires and billionaires. Then the host now come on social media, started insulting this man, start calling him thief. One, this man might be doing a business, and those business he's selling. He's selling. Let me use the word slippers, shoes. Now, and with those shoes, he has used to meet people. Now, this host now start calling this man that those shoes he is bringing. Okay, let me take it like this.
Those shoes that this man is selling is bringing them from China or Japan or Germany. Now, this man, the host now come and say that shoe that he's bringing is the one that is doing it, and the shoe is not original. The shoe is fake. Hold on, no, please. I'm just going somewhere. I'm trying to break it down for you. Yeah, I'm here. I'm listening to you. God bless you, sir. Now, you are not. This man now start insulting this man beside me, and being me that knows him, being me that know him very well. I was with him. I've been with him, and I was with him before he made me. All this insult, you've been insulting him, and you don't have any evidence. You've not seen him, or anybody have come to complain to you that the slippers they bought, the shoe they bought from him is bad. Nobody has come to tell you that the shoe is fake, and you keep insulting him. And with that, this man now felt that, what have I done to this man? He spoke out to, what have I done to this man that this man is calling me all these names? You people should leave me alone. Let me concentrate on helping people that I want to help. It's become so much that now I got angry. I can, what do they call it? I can petition you in the police station. I will go to the police and I will bring an evidence to show that you are insulting this person and he's my boss. Without him not even knowing, I will do it. Like this man said, if he's in that position, that power, he will do it over and over again. You can call me for questioning in the police station for me to come and explain this thing I'm saying. Are you getting me, sir? Okay. So please, that is called misconduct and deformation of character. I believe you are in abroad. I believe you went to school. Let me take it. Yes. You should know what deformation of character is all about. He committed deformation of character. Anybody, any son of anybody can choose to petition him. He will come there to defend it. That is deformation of character, sir. Please, let's talk that we have some things upstairs. Because I understand the being now. The same thing can now. You know about now. If not, you know now. Leave your obodo. Let's talk about Nigeria. I'm coming. No, I'm coming. This is what we are saying. We need changes in that country. We need development. We need to live life like the way we are living. Tell your Mathias to channel we need to live the it there also. We can't live good life here and go back there and live to channel to the government. Ebuka Obi, hold on, sir. The reason why people went to attack you, hold on. Ebuka Obi, for one, when he spoke about Imo State, the governor, that he should do road. That one people said he's doing politics. That one went off, thank God. Secondly, hold on, sir. Ebuka Obi himself is now the only pastor that every of his program is crying and begging the Nigerian government to please release Mazin and the Kanu. Is Ebuka Obi a pastor? Oh, no, hold on, no, he's not a pastor. He's not a pastor. Listen to me now. I'm giving you instances now. You should understand what I mean. Ebuka Obi is the only man of God that every program in his altar, every time, is begging Nigerian government that the problem in East now is for them to release Martin Kanu. If they release him, you will see how cool he is. Hold on now, let me finish. Ebuka Obi is the same person that is telling you, if you want to go and vote, vote wisely. What has Ebuka Obi got done to Mathias? Is it the only evangelist in Nigeria, in the world? Is the Christian the only religion in this Nigeria? Can he talk to Muslims like that? Can he carry Quran and burn Quran? Can he call Imam or Afa on air? Make I come that area where they talk. Now, how many Muslim people came out and say they will heal you with prayer? How many Muslim people are healing with prayer before? This my mentality. This my mentality is low. Wait. And the Bible and the Quran. How many of them? Can she boy in him and I'm something? Just briefly, my brother.
Ebugo na Muslim country. No, Chenu, just a minute, then my brother, Ndị Hausa na Isiana. Can you do so religious in that point to the point that na onye Hausa ga-apụta gbuo mmadụ because of virgins agbara ihe ayenye n'eluigwe. Ha do highly religious more than Christians in terms of ịgwọ ọrịa na ụmụ ife niile. anyị nwa mebe nke a ha na-eme na mmadụ ya anyalụ ife apụta tọghepụ ya o explode mmadụ anwụọ mmadụ 50 anwụọ ka e wee nwee ihe 7 ụmụ nwaanyị metụrụ aka n'eluigwe ọ ga-akaghị mma. ịmana ihe ahụ o mere na ịhụnanya na ogbuole mmadụ 50 beti data ekpere ha ndị pastọ na-eji olive oil si na ha na-agwọ ya na-egbu more than 100 people more than ihe ahụ na onye gwara unu na ekpere egburu ya onweta na onye bịakwutere complain olugwu. A lot of them Mathias ji etige m. Bring them on this program. Tell them to join my program. Onye mere Mathias ji etige m. My brother, pastors abịa. Na-eji stickers ndị pastors abịa. Ama m mmadụ even my own mother self riri ọrịa the other time. A pastor kpeghere ekpere si na ahụ adịla ya mma na o weta ofu ọkụkọ ofu ezigbo ọkpa dị mma. My mom ga-agụrụ ọkụkọ 10,000 o nyere this pastor o ji. That guy is a native doctor in disguise. He's not a pastor. My mom ga ụlọ ọgwụ. Ya na mgbacha nkịta akwa ịma na my mom ga-agwụ because of ekpere ka your mom jewe ụlọ ọgwụ. Ikweghị eweta ego ụlọ ọgwụ ka your mom jewe ụlọ ọgwụ. Ebosina ya anybody. Ikweghị eweta ego ka your mom jewe ụlọ ọgwụ. Ikweghị eweta ego ka nwaanyị mmadụ jee n'onwe ya n'ụlọ ọgwụ. Ka m nye gị nọmba ya, make I give you my mom number. Ka ị kpọọ ya hụ ese na pastor. Na kedu pastor ya ekpechalụ mmadụ olu na anatụsụ listen, let me tell you. Olu na anatụ nọọsụ ka kedu pastor ya ekpechalụ mmadụ ebere gwa ya jee weta ọkụkọ olu na anatụ ụka kama ya asị na ya ọmụmụ ji ebe nwa dibịa esi anyị na ojera nke pastor. Thank you. Nye gị nọmba ka ị kpọọ my mom ugbu a emechara m chụpụta pastor dị a. Ịchọ ka m gwa gị na ihe onye na-akpọ gị na pastor Chukwu na-enye ka m gwa gị ka m nye gị church ya. What is the name of the church? Ama aha chọọchị ya but chọọchị ya nọ na Imo State na mba anọ. Church amenye gị adreesị. My brother, church your mom na-eje. Church your mom na-eje. Kema ha church your church. Afa mu Chukwu na-enye. Awun pastor. Anybody can be Chukwu na-enye. Ese pastor Chukwu na-enye. My church, church m wa na-aga. Enwe njiri church eme. Oga, my brother. Ọ na-atụsi n'ụka. N'ife Mathias na-eme, Ezugo, ekwele m okwu gwara bụ gị sọ washi. Why is it not washi? Brother. Many people na-abịa n'aka Mathias na-eji ka ndị pastor na-abịa. Na-eji olive oil na-abịa na ọ bụ ihe pastor ji kpere ekpere. Agwakwara m ga-ege na my mom eji ahụ ọ gakwuru pastor na chọọchị n'ime chọọchị pastor ekpechara ya ekpere gwa na ọ dịla ya mma na ọ ga-eweta ọkụkọ jitọ mma na data ọkụkọ ahụ na enyi jikwere today ihe m na-agwa gị na my brother junior brother my mom akpọ m na phone si m n'oji ahụ na ọ gaala chọọchị pastọ ekpere na ha atụkwala ya mma bet na pastọs na ọ ga-eweta ọkụkọ. M si ya gịnị? M si ọkụkọ maka gịnị? Ọ sị m na ọ wetochi kpere ekpere na ọsọ ga-eweta ọkụkọ. M si mba chọọ m datin before I know it ama m na ọzọla dị ọkụkọ redi nye dị pastọ and the fowl dị a. My junior brother aha ya okwu dere ọkpọ m na phone si m brother lenye ya ego na mma
this man kpere chigide ya ọnwụ na ọ ga-eweta ofe ọkụkọ and mma agaga were dị ọkụkọ nye this pastor ngwa ese return all that far immediately before mama ihe mere gị pastor ewere ọkọla rie akwe na ihe m na-agwa gị my mom rule 2 days after everything my mom agbakọ m ya gawakwa ụlọ ọgwụ gaga nye ya treatment because ya na-ahapụrụ m ya gewentị ya na-ahapụrụ my mom ekpere ahụ believe na that man kperele akwe mana that thing na-egbu ya true of course ya na kwanda woman ikwuchago now ka jụta ya ajụ biko nwanne eweliwe ihe chọrọ ịjụ gị ke school ị gara na Nigeria sef before pụọ ke school ị gara na Nigeria agụrụ m na Ekwe primary school Girls secondary school na Gesta commercial school Ekwe dim. Okay, ị secondary school. Of course. Well, can you kuna ajumod kajua? Mba no kamara na because and it well oriented by traveling art. So can you reason your reasoning the other child standard? My reason. Let as when where there is 12, there is always a Judas. Do you know like that? Ndị dibia niile ajuru na ba anyị na-agwọ ọgwụ na-eme ihe niile ọha niile na uwe ezigbo dibia ndị asị na ha na-eme ezigbo brother the same I just condemn ga ndị fake pastors ndị pastors aka iji na condemn ga ndị dibia. God bless you. I na condemn ndị dibia 100%. Dibia wụ omenala anyị ka ngwa pure. Listen. Dibia wụ omenala anyị. Okay, mana ọ dịwara bụ dibia ịgwọ dibia is never omenala. Mgbe ị ga-asị gwọ ọgwụ because anyị ma na anyị nwere dibia ndị na-agba ụkwụ, enwere dibia ndị na-achụ mmiri, enwere dibia ndị na-treat infection a lot of things, sicknesses. Confirm. So ndị ahụ herbalist ka a na-akpọ ha ndị ji mgbọrọgwụ na mkpa ife agwọ ọgwụ ihe ndị Igbo ma ihe and ịgba afa dibia ndị ọbụla na-eme ihe dibia na-agwọ ọgwụ ihe ahụ anyị na-akọndem ya dị tomorrow. Etu m na ma condemn keribe o ji awụzi pastọ gbagota n'elu pulpit na-ekpe ekpere against those same dibias esiri na ọ bụla part of ife ndị Igbo ị na-ewe iwe gụ na ndị otu na-ewe iwe ha do against them anyị adị ewe iwe ihe na-adị against mmadụ rịa ọrịa bịa na ya place na gị ebijizi na-ekpere agwa ya na ọrịa adịla mma ya ga ụlọ ọgwụ. This is what you are saying. Ejizi na Bible ọgwụ. You know why you are against that prayer? Because you are not a Christian. You can pray for any other thing, but once you are sick, you have to pray also. Okay, my brother, why you are against the prayer? It's because you are not a Christian. Because even in the Bible recognizes it. Which Bible? Bible ole kekine ku Bible shika Bible ahem. What are you saying? I na-ekwu ya gbasara Igbo. Brother no na Jerusalem. Brother she nye me minute o. Nwanne m nwoke. Number 1. Egeru m akụkọ niile ịkọlụ. In as much as na pastor akwụrụsi wota ọkụkọ nwere ike ọ bụrụkwa ndị atụrụ sogwa ile ego. Number 1. Then number 2, ịsịrị na n'okpere your mom ekpere. Your mom gwa ụdị ife na-eme ya adụgo mma. Whether na isisi na ikpo ejewe ụlọ ọgwụ ọ na ikpo eje ụlọ ọgwụ. The point m nwetara wo na stop. Then another thing m chọrọ ịgwa who stop for me. Ndị ọzọ niile ị na-etizie ime kirie ọpụ ọrọngụ masị na eji ọsọ chọọ ka ị kpọrọ ya ọmọm ka o je n'ahụ ụlọ ọgwụ ka o jezi ụlọ ọgwụ jee nene onwe otherwise ị gwara anyị na ya ọmọm gwalụ na ife na-eme ihe adụgo mma and nya nwere ife na-eme ihe. Number 1, my brother Shelunu. Problem I na fight no na my brother Shelunu. Our people they go level. My brother Shelunu. But after everything my brother Chelu. Then abịa na another part of ife ị na-ekwu na Mathias sịrị ego na ndị mmadụ. My brother,
ife Mathias na-eme na ọgbakọ ya ewu ndị mmadụ tụkọta ego n'Igbo Love Themselves Charity Foundation. Ọ bụrụ na iwu onye ahụ adụghọ iwe bata n'ọfịs ya, ife ọ na-eme ewu o je wota spika, o je wota anointing oil, o were anointing oil nyeghu, o were spika nyeghu, ọ sịghị kwuo na pastọ nyere uhie sịghị Mathias chọọ chere ka nye ya assignment ya, ka nye ya assignment ya. Mathias chọọ nye wepụta video of ofu onye mmadụ ịbụa ọnchọkịta eje na peji je were video ụmụ nwaanyị ahụ o ji akụ ejemeje ahụ ọ na-akọ treti ụmụ nwaanyị ahụ gwa ha loketi m tu chọọchị ahụ ebe ị na-eje ebe pastọ nye olive oil a nye holy water gwa ha eje n'ụlọ ọgwụ ofụrọ pụọ 100%. O jere imeghe Emekani mgbe Emekani jecha Zion pụta o jechaa Emekani kpọta Emekani arrange meeting with Emekani na with hope ka onye Emekani information no ye ego from the charity foundation wee finance ya treatment ya ka Emekani wee nwee ike wee kọọ ife ọjọọ maka Zion ministry. Emekani wee chọpụta ebe ọ na-eje wee run away from him. O wepụrụ Emekani n'ọnụ sinsi ahụ were akpọ Emekani n'elu Emekani n'ala. Now ife ọ na-eme ewu awful people do desperate gbagota n'ọfịs here. Those people might not have even gone to any church, or they are not even worshiping, or their churches are not doing because of not from her to so desperate. He will use that desperation against them. Water, holy water, water sticker in our honey go say, follow Alpha church boldly written on that sticker. Go see Alpha church if we no a case call because no man ask on that. So then, even na show we all those came and happy unu. Kunu wekwe ne wote ego n'Igbo Love Themselves Charity Foundation because of Nandu Kepuru go financing financial power from it. Nya wori na agho wolu na ego na ekpo ikerie ka ọ na-eri. Leave us alone. Leave us alone. Etu Mathias nọ na etu ọnụ na enwebeghị any support m nyere na that ụzọ eziokwu ihe m na-eme my own ihe m believe on my own I believe m only Chukwu ka bịa ma I don't even ma church ahụ na-eme my everything I didn't follow ya na that church enwe mgbe ha na-eme that church I don't care about all those things ha na-eme lee ihe m dị against ọ na-ekwu na mmadụ rịawa ọrịa ana m ekwuchi ike onye ahụ like etu ya na mma m taking my mom ga ụlọ ọgwụ akema next like ọ na-anọ nga ahụ the thing na-eruru ya ahụ and your second phone kịta akpọ your mom jụta apa chọọchị a na afa pasta a ka mmụnwa wee zugo drag ya na peji ya bro kee ka m nweta phone ọzọ ka m nweta the other phone kpọọ my junior brother ka ige ntị na hapụgodo ịkpọ ihe anyị na-akpọ ka anyị weda bụ ka ọ gwa ya afa pasta ahụ na afa chọọchị ọwụ broda ọnwụ ihe chọrọ ejugo okay don't worry I want to confirm something can we confirm something now ihe Mathias na complain about pastors one of these things he goes now. Ihe Mathias na-eme ka ndị enyi na nne ka m ede program a ka njeri enyi ma na ọdụ ka nnewe program a agụghị egbu mụ achọrọ ịga igoro African food self na ebe m na-eje lenetu ebe ya si mma letish na enjoyment ihe ahụ ihe anyị na-ekwu na m tiri ekwu ọ na-eweli iwe ka mkpu ya m tiri ekwu gee ntị Mathias mewe ihe ọjọọ aga m adị against ihe ọ na-eme number one gee ntị so when you put the Mathias chere m abịa like now o nwere onye ikwuru ebe o mere mmadụ arrest with police with egbe my brother nke ahụ mere all the wrong again for yanwa mgbe niile m na-ekwu okwu ihe m na-ekwu sọsọ ndị pastọ adị m ready ịkpọ anybody aha
adịm ready iwepụta anybody picture na social media say lekwe ihe onye a na-eme ihe onye a na-eme nke ahụ dị iche o mere mistake ebe ọ bụla o mere mistake a ga-agwa ya na o mere mistake but ide mee ya arrest because na okwugo okwu and echefukwule na ndị pastọ ihe Mathias na-eme na ndị pastọ emenwugole before Mathias abịa ị nwere adịa ndị pastọ ga-abịa gwa gị na ga-efesi na ihe ahụ ị na-efe na ọwụ na the thing ị na-efe na make sense na onye ha na-egbu gị my brother eleghị ị na-eme m force na mba nobody is forcing you n'anya ka ngwa gị ezugo akwa ịhụrụ ihe unu na fight akwa ịhụrụ ihe unu na fight ịghọta ihe m na-ekwu brother ya ghọta m ị na ihe m na-egwa gị na ihe anaghị datin unu na fight against Christianity ihe a dịka ebe mmadụ chọrọ ịgwa ara tọrọ ya onye ọbụla Christianity abara gị uru ọ bara m uru. I was born and brought up in Aba. Akwa ịhụrụ my group oge m nọ village ndị ha anyị na ha soto even ọ mkpọ onye nke asị na onye nke na-agbagbuge mkpọ onye nke asị na onye nke agbagbuge. You know why I escape? Oge anyị nọ village ewetara ozi ọma nwee ndị na-abịa evangelism na Anglican church dị na side anyị that time. Akwenyere. So even before that time, m wee so ego bad boy, m wee biwego ndụ ọjọọ. But I was able ha capture m. Chineke memebere. Even some of those groups anyị na ha sokwe gato church. Ha was slack ya. Yes. M wee withdraw ngawa church. Akwa ịhụrụ those boys ka na-ebi ndụ village ahụ. Most of them anwụchago. Brother, omenala mere ihe ha ji ebiga ndụ ọjọọ. Yes, because even at that time, you know why I said it? Wait, but that is part of it. But wait, but when I said, okay. As a church na this country na scam. All those things. Garibi Joshi go see ihu. Can go see ilum. O maka na agbamaloto. So Yilakwa, anyị chọrọ ka ife ihu. Okay. Nwanna kenwuna na ị na-ekwu na omenala ihe ọjọọ. Ọ ka ihe pastor ọnwụ tiri gị na brain, ọ ihe go okwu a. No, mana enwere ndị ọgaranya today believe na ihe omenala ahụ. Ị nwere adịa? Omenala na anya ka gwa gị, eme ihe sị gị na ihe ọjọọ because if you are a traditional man, otu dị na anyị agwakọta n'ụlọ kpọrọ anyị afa. Unu ekwe ha akpọ. Eme ihe sị gị na ihe ọjọọ ị na-ewe. Esi na onwe ndị ọgaranya taa. Na ala Igbo niile taa. Kpọọla anyị ndị so mme na ala Igbo wa ala Igbo today. Ndị people ndị Igbo si aba today wu ndị omenala niile na-ekwu kpọrọ anyị afa ha. Ha buru ibu n'ofu. Ha buru ibu. Kedu otu m ga-esi tie elu vidio? Ihe awụ ekom na awụ onye omenala awụ m ọgaranya. Awụ m pọma. Ị na-eriju afọ No, I can't go to my first. Can't go to my first. I can't more. I can't do my first. Before ọgaranya wụ na-abịa n'ala Igbo today. Anyị nwe ndị mmelu n'ala Igbo oke ka mmadụ ga-atụ ka i wee ghọta ebe m na-eje. Ka mmadụ ga-atụ ka i wee ghọta ebe m na-eje. Number 1, m eyuzu Nnewi be nna m as an example. The whole hospitals niile enwe na Nnewi. Ọ ndị ụka nwee ụfọdụ Christians ndị anyị ma ama. Senate na ndị otu ya. My brother na-ege ntị nkwucha anụ na-agwago m kịta agụkwu okwu ikwe ha ekwu. Ese m ngụnwa. Nchekwa kịta ka m kwuo okwu ịsịkwa m na rai. Mana enye m time ka ịkpa afa ikwe ha akpa afa. Hospitals niile dị na Nnewi today. From beginning to end. Ranging to life. To hospitals niile Zenith. Hancha niile. Minus the Eastern Hospital akwụ udo.
minus hospital nke ndị Catholic minus ife na ndị ụka ndị nwe number 1. Number 2, factories niile dị na Nnewi today nyere ndị thousands of people ọrụ, ranging from Chikasim village, ranging to Kotek, ranging to Kerafa ya Ajuru ụzọ dike otu ụzọ Nnewi nke na-alụ pampas Ngobros, Ibeto Petrochemical Industry, Kretus Ibeto Authority, ma stadium, ife niile anọ na Nnewi today nyere thousands of people meru Nnewi ji wee bụrụ industrial city today. Ndị Christians, a lot of hancha niile almost hancha. My brother chenu nkwuchi ikwu enu na agwago ngwu je yite akwa ka ife ihu ọgwọ na ịchọghị ije yite akwa ka ife ihu mmewopụgo. Time have passed, oge ya wunu so behind the camera na abịa na akọ story gosi ya ihu ka ife onye wu. You should be proud of Omenala ahụ ị na-protect. Mgbe emechara improve m that one, ya gwago na ụka has never been against a decent practice Omenala ndị be anyị na practice. That is number 1. Then factories niile ahụ nwanne m na-alụ ọrụ na nwanne m na-alụ ọrụ na agbata obi m na-alụ ọrụ na ha ncha niile how Christians ka how you can go on and on. Gwa m ofu onye obodo, ofu onye omenala na ala Igbo, any establishment na ala Igbo, ọ ofu onye omenala anyị ma ama wu onye to in charge. Now ka m gwazie gị ihe niile ahụ ịkpọrọ aha na omenala ka ha ji. Ihe niile ahụ ịkpọrọ aha ha niile wu ndị omenala and omenala onye ha ji okwu ya. Ihe na-agwa gị na-apịọ. Then let me tell you, ka m gwanụ gị na ele ihe ọ na-akpọdo omenala. What are you calling omenala? Ama m ihe ọ na-akpọ omenala. Nke ihe ọ na-akpọ omenala. Ihe a na-akọ ka anyị kwesịrị ịjụwa gị. Ka ihe na-akpọ omenala. Unu aga-ekwe ndị mmadụ dịrị ike na anyị bịa si mebe omenala. Ka ihe na-akpọ omenala ahụ. There's something special about it. Fine. That is special about it. Number 1. Achọrọ m ịjụ gị ajụjụ. Akwa ndị chọọchị na-condemn our forefathers na con. Yes. Ha sị na ndị ahụ ndị ọjọọ. Ọ bụrụ forefather. Na ihe ha na-ekwu the story ndị wetara like from Bible. My own grandfather is an evil man because my father kwesịrị ịdị greater. Akwa ịma na in those days ha na-ekwe ka ịmụta nwa ide ekwe ka nwa gị karịa gị. Ndị ahụ nụ na worship. Akwa ịma na ha ekwule ihe na-eme a. Mwa na-asịkwa gị na my own grandfather. M na-agwa gị na my own grandfather na-asị m na m ekwule ihe m na-amaghị. Okay, your grandfather were an evil man, right? Yeah, okweghị ka my father karịa, but my father was great. Evil man. Okwe ka your father karịa ya. Yes. Under no your father aka, also your father ka onye so my father no prempe kpata ego. Ọ na-asị my father that na ụdịrị wet o nwere not too small for it. Ala my father nwetesiri n'obodo mpa ya conspire ya against it napịa ya na-enye ya ụmụnna even kpọọ gọọmenti abịa were ihe na send the guy was a request. Network accept anybody, I don't know. My grandfather now even the no anyị ala my father nna ya mecha so far as na your grandfather were ụmụ nwaanyị atọ onwe kata peace ịnọ dị a ọnụ ga-anọcha na ọgbaghara ị ga-eji condemn your grandfather na ọwụ onye ọjọọ because na enwere ihe mere na o ji atụ datin onweghị just atọ ụmụ nwaanyị ịtọ ihe ọ na-achọpụghị ịmụta gịnị ka a ga-amụta ihe otu a ka ọ dị other families a na-agwa that black is evil. Ndị ojii even my cousin even my onye nwanne ihe ụlọ said that na nwe ihe mere nke a even my cousin nwanne my father na even ọhụụ anyị na ọ dị aka even ọ bụla o wee iji anya gbagbuo mmadụ ọ dị aka o ji anya gbagbuo mmadụ onwe ihe ọrụ ga na village osi na dibịa nke apụta ọ baa na dibịa nke ọzọ osi na dibịa nke apụta ọ baa na dibịa ụdị onye amecha nwụọ na ekpowe your tent ekpowe tent. Those things are omenala. Onye anyị na-ekwu na brother. Ha bịara inyeru justice for ndị our ancestors. Why not?
nyanwa n'ebe a kịta si Israel bata egwu ịgbata be nna ya na-atụ ya ọ gbatara ube nna ya ọ na-eze ndụ ọmụmụ ka ị na-eze ndụ onye ka ị na-eze ndụ maka na onye ndị chọọchị butere anyị brọda onye ndị chọọchị butere anyị mgbe anyị nụrụ n'onwe anyị mgbe anyị na-enweghị ihe chọọchị brọda kịta ịghọzi onye chọọchị kịta ịghọzi onye chọọchị ọkwa ndị chọọchị anyị si wetara kịta ịghọzi onye chọọchị kere onye ka na-eze ndụ kịta ịchọpụtago na ndị chọọchị dị si buru kere onye ka na-eze ndụ that is the question. Listen onye ihe a na-agwa gị na-asị onye ndị chọọchị butere anyị because oge mụ na gị abụọ na-aga na that village na-aga eme mmemme mụ na gị abụọ maka ya enwe onye na-atụ ibe ya ụjọ ka ndị ọrụ ajụjụ o nwere ndị wu osu today because na na-emekpa ha ahụ na-achọrọ igbusisi ha na family ebe ha nọ ha wee gbakwuje alụsị ka alụsị chebe ha wee gụọ ha osu kedu ndị na-emekpa ndị ahụ mgbe ahụ ọnọzikwe amakwara m ebe ọ nọzi ọnọzikwo yo maka unu na-eme justice for your ancestors ọ na-apụ out of hand your ancestors unu ihe na-ewu senti ka ha wụ simple because na unu achọzi na unu na-ekwu okwu against ụka ife niile ewu ụka kọsụ ya ndị grandfather ndị sent ancestors a ndị arụbutere onwe ha na-arụ ala ihe my grandfather megodere mpa himself ya ọ bụghị ihe mmadụ ga-abịa na-agwa m okwu na-asị maka na grandfather lụrụ ụmụ nwaanyị tọ so ụmụ nwaanyị tọ challenge themselves otu akpakọ ọ dị na family ha ga na-aga different places to confuse the man so that ọ ga-ewepụ anya to some of ụmụ ya ebe ọbụla alụrụ ụmụ nwaanyị atọ like that ọ wee to ka ọ na-adị so you don't have to condemn the man. ịbịa side anyị family land ịbịa side anyị abịa n'ihe ndị a na-asị number one n'obodo our grandfather family anyị wụ number one. Nwanne achọrọ m ejuga ajụjụ before chọọchị abịa ihe niile anyị na-asọpụrụ ise ị na-asọpụrụ ha mepere gị anya na ọha mere ji wụrụ mmadụ ọwa ya dị eme ya gbakwala m ihe anyị na-eme ihe chọọchị wetara anyị adịghị eme before ha abịa a lot of things so even as of that time otu ede na as of that time na ị na-eyi akwa ịma ihe bụ akwa ọ wụrụ ọgọdọ ka na-awa because of ihe nyere that time because ụwa na-ekuru oyi ụwa na-eguro oyi a with this